Igbo bụ sọ mma. Igbo bụ Igbo, ndị ọma eji eje mba. Igbo nwe m, ekene m unu. Eji m n'aka na gị na ezinụlọ gị na unu nọsị mma. Ọ ka bụkwa nwa unu nwaanyị, Ngozi Mmadụ. Igbo niile, asị m ka afịa na-anọ ụbọchị na-anọ n'ala Igbo ka ọ maalị gị mma. Ee, asị m ka anyị were ohere a wepụta mgbede ọma, oge akụkọ, akụkọ ifo bụ akụkọ a n'anyị. Akụkọ anyị tata, ọ bụ gịnị? Anyị ga-akọ akụkọ dịka ife anọ n'enu ede. Kịta bụ oge owuwe ife ubi. Ya bụ ndị gbalụ mbọ, tala afụfụ, kọọ ihe n'ala. Oge elugo mgbe eji eme gịnị? Oge eji ewepụta ya. Ndị akafa metụrụ aja kịta, akafa ga-alacha mmanụ mmanụ, maka na Igbo si na ọ bụ aka aja aja mere gịnị? Butere ọnụ mmanụ mmanụ. Ya bụ, ọ bụrụ na ị kọrọ ihe, ifu neighbour gị, agbata obi gị, ka ọ na-eli nke ọ kọrọ, enwekwaneli anya ukwu. Ee, nọ mgbe ọ bara mbọ ọ gbara agba ka ọ bụ. Ee, m wee sị ka m were ohere a wepụtala unu akụkọ nni ka nni n'ala Igbo, maka na kịta a ga-ebidozi mebe emume erimeji ọfụ unu. Mana ji bụ nni ka nni enwere n'ala Igbo. Nwee sị ka m kọọrọ unu otu akụkọ akọrọ m otu ji si wee bịa n'ụwa. Ji, akụkọ dị iche iche ka akọrọ otu ji si wee bịa n'ụwa, maka nkọrọ unu otu n'enu ya. Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Ịta m gbagide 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 wee gbakwasị na mgbe gboo, n'akụkọ nne nne m, nne nne m ochie kọrọ m. Nne nne m ochie kọrọ m, sị m na mgbe ochie, oge mmadụ ka na-awagharị n'ụwa dịka anụ bi n'ime ọhịa, ka Nri na ezigbo enyi ya bụ Eze Dama galụ bee Chukwu. Chukwu wee nye ha otu ji, otu ji. N'oge a mmadụ na-afụ Chukwu anya, ndị mmadụ na Chukwu na-enwekọrịta mkpakọrịta, ndị mmadụ na-ejebe Chukwu. Onwe mkpa ji gị maọbụ ihe dị aṅa agbagwojulu gị anya n'elu ụwa, ijụ ijekwulu Chukwu jụọ ese. Nri na enyi ya Dama gara ebe ahụ, Chukwu wee nye ha otu ji, otu ji. Dama na talụba Eze Dama wee welu ji nke eni wee rụọ ya n'ọkụ, maka na oge a, ife ndị mmadụ na-eli bụ anụ ha gbatalụ n'ọhịa, nya na azụ bi na mmiri. Ha na-akụ azụ, na-achụ nta. Eze Dama welu ji nke ya rụọ ya n'ọkụ otu a ha sikwa arụ anụ na azụ, wee taa ji nu, wee tọọ ya ụtọ. O wee gbalụ wee gaba be enyi ya nwoke bụ Eze Nri, wee jụbịa ya, sị ya ma oligo nnini Chukwu nyeli ya. Nri si ya mba, si ya nyalikenie na enyi m, likene nninu, nni ya atọka, ọ na-atọ ncha. Eze Nri si ya ee, ọ sị ya ee. Eze Nri wee jee wee kebie ji nke ya ịbụọ, wee were otu wee rụnye n'ọkụ wee taa, debe nke ọzọ. Nni ya tọkwara ya ụtọ o, mana o jighị maka na nni ya tọrọ ya ụtọ wee welu ha ncha wee lichaa. Ihe Nri na-eme bụ, ọ nọlụ nọlụ nọlụ, ọ na-ekebilu ji nu nwa ntọntọ nwa ntọntọ wee na-eli. Ọ na-ejezikwe nta na-akụkwa azụ, achụtakwa ihe ndị ọzọ ha na-eli. Oge abalị 4 gachalụ, oge a Nri elichabeghị ji nke ya, Nri gaziri ebe a ka o belukwa ji ya nu wee lie, o wee bụrụ na ji nu epugo ome. Nke a gbara Eze Nri ya lee. O wee welu ji ya pụrụ ome wee gaba be Chukwu, wee luo wee gosi Chukwu, si ya nekwenu nninu o nyeli ya, na ya na-ezi ife ọ na-aghọ. Chukwu gwara ya, si ya ka o welu ji a ka o nie ya n'ala, nya nwere osisi wubelu ji a ka ji a fụ ebe ọ ya akụdo aka. Nri mere ife a Chukwu gwara ya, wee welu ji nu wee nie n'ala, were osisi wubelu ya. Oge gasịrịnụ, o wee fụ na ji nu na-eto, ome ya na-eto, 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 na-eto. Oge ọnwa one na one gasịrị, Eze Nri gaziri wee gwupụta ji nu, wee fụzie na nwa ntọntọ ji nu o tinyere n'ala aghọgo nnukwu ji, ghọọ nnukwute ji. Ọ bụ otu a ka ji si wee bịa n'ụwa. Ọ Ọkwa otu a ka ji si wee bụrụ nri a na-akọ kwa arọ. Ifochakpi wọọ. Kedu ihe ị mụtara n'akụkọ a? Ka m malụ ife ị mụtara na comment section, maka m gwa unu ife m chere n'akụkọ a. Unu afụgo na ọ bụrụ na Nri ji ọnụ ụtọ na ka ji ya si wee tọọ wee lichaa ji nu Chukwu nyelu fa dịka Dama si wee lichaa nke ya, na agaghị enwe ji. Mana ọ na-ewebili nke ya maka gịnị? O webili o sie tata maka echi, o webili o sie tata maka echi. Mana Eze Dama ji ọnụ ụtọ wee mee gịnị? Wee lichapụ nke ya. Ndị be anyị kịta, ana m afụta ha na ndị na-ebi ndụ dịka tata tata. Onye ọbụla onwezi onye na-eme ihe enego anya maka ọdịnihu. Ihe onye ọbụla na-achụ maka tata, afọ gị enye gị ihe ọ ya bụ ilie kịta, afọ eju gị, asị gị mee nke na-adịrọ mma, ihe emie. Mana ọ bụrụ otu nwa oge owuwe ife ubi elugo, mana ọ bụ ndị nwere ntachi obi kọnye ife n'ana, nwere olileanya maka na nke dị n'ana ya epute ọzọ, ọ hawa ga-enwele ihe ubi. Nna m na-akọ ji, anyị nwere ọba. O nwere oge o ya elu agụụ ya dị, ifulu ji nu dị n'ọba, anyị ayara emetụ ya aka. Maka gịnị? N'ọkwa ji ya dị n'ọba ka a ga-ewelu tinye n'ana ka o wee putela anyị gịnị maka echi. Ji bụ nọọ ji tinyere n'ana ya eme gịnị? Ya eputele gị. Ji adịrọ ka akpụ, ihe egbujiri osisi akpụ tinye n'ana, ọchị niile ọ ghọọlụ gị nni. Ihe nwere isi ji tinye n'ana, o wee mee gịnị? Ọ ghọọ nni. Ihe nwere iji nie n'ana, o wee mee gịnị? O wee ghọọ nni. Nya bụ Igbo si na agụụ nwere nchekwube anaghị egbu egbu. Ndị a nwere nchekwube wee kọọ ji n'ala, oge elugonu mgbe ha ga-eme gịnị? Oge ha ya ewelu owuwe ife ubi fa. Nya bụ ọ bụrụ na ị kọrọ ife n'ugbo gị, ịfụ ndị na-ewe owuwe ife ubi fa, enwekwara fa ntaji anya ije ijeje si fa mee gịnị? Fa anya ebinye gị. Ee, ngwakwa na Igbo onwe m, ka anyị kwụsị n'ebe a. Ọ ya adịkwanụ mgbe ọzọ oge anyị ji ewepụtara unu mgbede ọma, oge akụkọ. Igbo bụ Igbo, ka emesịanụ.